highlifeng.com. Odia egwu ijele alụsi egwu global egwu mmiri ka iji bịa tata maka n'ime mmiri na alụrụ nwere ike ọ bụrụ maka ezi nwanne m azụbụike ezi agwụrụ akụ atụ egwu onye ezi agwụrụ otu agwụrụ eri egwu a bụ egwu mmiri o ụmụnne m o egwu nwa bụ egwu mmiri ọgwụ na mmalụ egwu nwa bụ egwu mmiri o egwu mmiri ka m na-eti ụmụnne m egwu nwa bụ egwu mmiri na na n'ibe na-ekwu egwu nwa bụ egwu mmiri o n'elu ụwa m agbakọ nwaze na ọ ga-aza m o eno wasina chio neno omeleme udada onye wali ka nwụọ n'ọnụ ụwa wali ka gbuo onye o olu mmiri na lụlụ were ikezi dị n'ụwa mmiri n'ọgwụ faburu obunu mmiri n'ọgwụ na faburu ofu koligoli mmiri n'ọgwụ n'ọnụ ụwa n'ịma na faburu ofu egwu mmiri ka anyị na-eti dị n'ụwa ụfọdụ ụgbọala ọgwụ n'egwu mụ na mụ ụfọdụ na-akụzi n'egwu okwu na ụmalụ mana mmiri ka anyị ji aga ọkwa mmiri ka mụ ji etizi egwu m olu mmiri na alụlụ m n'ụwa n'orikezi iji ụwa n'ọbụ ọlịlị onye nọzi ụwa nọ ga na mmụọ kedu ebe anyị na-ebulu ụwa n'isi n'ụwa ogene ka anyị na-azọrọ ụwa ọzọ ebe ọ bụ na onye nọzi ụwa na mmụọ kedu ebe anyị na-akwụlọ nwanyị nse kedu ebe anyị na-akwụlọ nwanyị ọgwụ onye ga-epuzi elu ajụjụ jụrụ nnu n'enu ụwa onye ga-azazi m ya onwelu mmadụ n'oge onye nwere ego onye nwelu mmadụ n'oge onye nwere ego amala chukwu merụ mụ ka mụ ji agazi aganụ amala chukwu merụ mụ ka egwu mụ ji aga abịanụ amala chukwu merụ mụ ka mụ ji ejisi egwu m ike agbalili nye bụ na mụ une bụ na mụ kunu si bụ nna m une bụ na mụ n'ụwa kunu si bụ nna m une bụ na mụ nne n'ụwa ka si bụ nwanne m ibe menite ma mmiri akọni ya onwe bụzi ije ji jụ aja nne nunu emesịa n'oge pụlile ome na nugo onwe bụzi ije ji jụ aja ụmụnne m emesịa nne n'ụwa n'oge pụzi ome ike iji ụwa si be chukwu bịa ịma ndị iji ụwa n'osi na be chukwu egwu akala ụwa m ka m ji wee bịa egwu maọbụ egwu mmiri n'ime ụwa ọgwa bụrụ maka gịnị ka iji egwu
ụfọdụ na-ekwu ike niile dị n'aka ma mana ike niile dị n'aka Chukwu n'ụwa onye o nyere eze chie arụbala eze ama n'elu ụwa onye na-eme na-egbu Chukwu onye na-etu ugo bụ Chukwu onye eze nya ga-echinu onye ọtụnyere ugo nya ga-etu ugo dada arụbụ na nwụmụ n'elu ụwa ibe ji eju ka ọfụma ibe mụ ji ejezu ka ọfụma o ka nketa oke n'eluigwe ibe ji eju ka na-ekwu ka mụ nketa oke n'eluigwe o n'elu ụwa onye amụma egwu ibe mụ ji agọzi mmụọ n'egwu onwere ibe mụ ji agọzi mmụọ ọgwa ka nchụwa ndị na-achụ m n'egwu ka mụ chụwa ndị na-achụ m ọsọ nụ onye na-achụ nwa ada o onye na-achụ anyị n'elu ụwa ka adalila ada otu nwoke ụkwụnya nwe ada o n'elu ụwa unu ajụna nwa ọkụkụ na nkịtị ajụna nwa ọkụkụ na nkịtị n'elu ụwa maka na Chukwu ga-azọ ya o otu nwa ọkụkụ nya nwezi ada n'ụwa o nwa ọkụkụ n'elu ụwa ọkwa nya nwezi ngwongwo ọsọ nwa ọkụkụ gbawa n'elu ụwa na ọ ga-agbanarụ ajụla nwata n'elu ụwa jụna nwata na mma o ajụ ka nwata n'elu ụwa jụna nwata na mma o kedu ezi ebe a na-achụrụ m o okwu na-egbugo nne m okwu na-egbugo nna m obi nwa dike na-afọ egbugo ya ọ naranụ nne m eze nwaanyị maka na-afọ egbugo ya n'ikenụ nne m Josephine akwalili egbu nne m nne m Josephine akwalili egbugwa nne m nne m Josephine ọgwa gị yala anyị n'aba mmụọ onwe ike gburu ya ọna o ọnwa lele ọkwanye ka mụ na ebela agwa o akwalili egbu nne m unegbu nne m kunu si gbu nne m ọfọma nwa bilie n'ụwa ọfọma nago mmụọ mmanụ ọfọma na onye ji ya o ọfọma onye ji ya ịnabago ịnaba nọlụ mma na ndokwa ụlanya anyị na-abịa mgbe ka anyị bụlanya unu na-abịa ndị mmadụ onwe egbusisiwo ụmụnne m ọfọma anago mmụ n'elu ụwa ajụjụ na-ajụ ọnwụ igbu ọmụ n'elu ụwa gịnị ka ị ga-atatasị mana asị m onwe ike egbukwa nne m kolikoli o ka nza na-aba nna m onwe ike egbu nne m n'elu ụwa ka m wee delu dagaba onwe ike egbu nne m n'elu ụwa ka m weta ile egwu m gabazi ya o akwalili nye bụ nne m n'elu ụwa o egwu mmiri anyị ji bịa egwu mmiri anyị ji bịa onye nọsị ụwa ka ọ naba mmụọ egwu mmiri ka mụ na na-etizi ode n'ụwa ụmụnne m ike dị na mmiri egwu maọbụ egwu mmiri ike dị na mmiri egwu maọbụ egwu mmiri ike dị na mmiri egwu maọbụ egwu mmiri kanjawala kana n'elu ụwa ka mụ jee kelezi odogwu kanja kana onye m onye na-adị na mma
ezi oyi mmadụ egwu nne gị akwatu egwu ife mene gị o jibe nkezi agụrụ na asị m ife mene gị akwatu ego odogwu ego akwatu egwu bụ odogwu mma o enne mụrụ akwatu egwu n'ime agụrụ oribe anyị ebe ahụ ka adị wee mụta odogwu akwatu egwu bido wee gụba akwụkwọ chibikezi agụrụ bido wee gụba akwụkwọ ya chibikezi agụrụ onye ezi agụrụ otu asị m ojije bụ nne gị ọ dị n'ụwa akwatu egwu ndị Igbo odogwu onye ugwu obere nwachukwu gozila gozi na nnụnụ obere nwachukwu gozila gozi highlifeng.com oju na-emogo odogwu ibe megoro oyi akwatu egwu lụrụ nọ n'atọ weje wee wụsazịa akwatu egwu n'isobili dị n'ụwa akwatu egwu na lụ na yala akwatu egwu odogwu mmanwụ oyize ga-egbu nne gị n'ụwa ụna gị nye egbugwa nna ya akwụ n'isobili ezemọgụ onye ọma akwatu egwu owesi m kenezi oliakụ ya Mrs. Jennifer Okechukwu Eziagụrụ eze nwanyị ife mekwenaghị eze nwanyị ụgwa mụzi gị ife mekwenaghị ugochalache nwere ojuju eze nwanyị odogwu ugochalache na-ejuru eju n'elu ụwa ugochalache nwere ojuju ụmụnna m Jennifer Eziagụrụ na ọ ga-adịlụ gị mma o Jennifer Eziagụrụ asị m ife mekwenaghị eze nwanyị ugochalacha na m okenele onye ọma ọ bụ nya mụrụ Chioma Chioma Eziagụrụ odogwu Chioma Eziagụrụ dikenu obere eze nwanyị ọgwamozi gị ibe mere obere eze nwanyị ọgwamozi gị ibe mere ihe osimuke na-ede ọkpali ya nụ ọkpali eze bụ eze nne n'ụwa ụmụnne m ọkpali eze bụ eze odogwu ụmụnne m ọkpali eze bụ eze ụmụnne m okwu na nugo egwu nwa bụ egwu mmiri o ego mmiri ọ na-agwụrụ agwụ kolikoli ego mmiri a na-agwụrụ agwụ chacha ụmụ amagolu mmiri aka n'obodo odogwu dị n'ụwa o wesị m ke nọkpali ya maka nọkpali eze abụọla eze osi m oke n'odogwu ọnọzikwa ya ena ndị bozi odogwu ezi nwanne m nna m ndị Eziagụrụ odogwu mmanwụ ena ndị Eziagụrụ ịma na mụ si n'ibe mekweneghị nna m ndị bozi odogwu na m okelele onye ukwu ena ndị bozi ka ọ majalụ ka majalụ azụbụike Eziagụrụ odogwu nwa Eziagụrụ odogwu o si m uje eke n'odogwu eduwe na Eziagụrụ odogwu Edi London odogwu ina n'ọnụ mụ Edi London odogwu ina n'aligo ojije bụ nne gị n'enu ụwa mụ na ojije bụ nunu n'enu ụwa asị m nunu egbu n'unu ezoyo n'isobilio Edi London onye ọma Edi London Edwin Eziagụrụ ọsị m keneli ihe ụtọ ndụ n'isobili ụtọ ndụ odogwu ụtọ ndụ n'isobili onye Eziagụrụ onye ọma ụtọ ndụ bụ ego ụtọ ndụ bụ kachi odogwu ị na n'onu mụ ụtọ ndụ bụ kachi odogwu ị na anụ aligo ojije bụ na gị mụ na gị bụ na ụtọ ndụ bụ kachi daruoluo n'iso ebilio igirige nwe eze odogwu na mmanwụ okelere onye ukwu ike dị na mmiri o egwu maọbụ egwu mmiri ike dị na mmiri o egwu maọbụ egwu mmiri ike dị na mmiri o egwu maọbụ egwu mmiri
na kuzu nawa lusi eje keneje obele nwa mu jikwala na efi mata monyi monyi odogwu aka disi ebuo oze go nwa kuzu odogwu chinedu obi okezie ina nu onumu obele nwa chukwu na emeli ife o edu na toki edu na mmanwa kenogi o oze go na maleja nenu wa na sibibe megwenei uji moto mogo dogwu oju na mogo bia biko bia mela lusi egunu uji moto bia melu mu kantuwa oze go nwa kuzo dogwu ogili si igbo atemu oju jege bu nai ogili si igbo wa muso na ge bu nai o iwo mi melu chukwu zobana nu wa chukwu gabu oze go mbadika na Malaysia odogwu na top odogwu na Turkey iso na ndị butelike na Philippines iso na ndị butelike na Turkey ebu chairman Okuzo Development Union na Turkey ebu chairman Okuzo Development Union na Malaysia obere nwa aka gaba n'iru atụ n'ụjọ alụtegwu n'ọgwụ ị na-azụ ndụ ha okporo ụzọ na-enwere ilo kolikoli ozego ọchịchị gị ga-abụlili ego ozego kwụzụ ụna gị ga-abụlili ego ọrụ gị jela anya ọkụnụ ọgwa gị lụrụ ụzọ debe n'oyi ọgwa gị na-agbapụzi mmiri o ị na-alụ ụzọ ọfụma o n'elu ụwa onye ọma ibe o ji alụzo onye na-elere gị ya n'ọnụ ka ọ zọrọ ya n'ọgwụ odogwu na-ata ọgwụ ntede ogili isi igbo odogwu ozego ọbịala nwa chukwu gozila gozie na m okenere onye ọma ọ dị m kenenu odogwu n'ozobililu ike na Mexico na asimibe menayi okechukwu nwa afọ odogwu ọkụ na naba asimibe megwenye yo ọkụ na Mexico ọkwa musigo jijege bụ nne gị o na nkịtị ibe mene gị ma chacha o n'ụwa ọkụ na Turkey ọkụ na Mexico odogwu ọ ga-abalị ọkụ chukwu mụnyere onye abalike ego mụ ka njejeruo ka nje kenezi odogwu onye ka mụ na-egwu ugochi meleze bụ odogwu ugochi meleze ife mekweneghị ọ sị na mba na-efo ọkwa ịnọ mee ugochi meleze ife meneghị ugochi meleze nwanne m asị m ojije gị bụ n'egi n'ụwa onye ọma ego mmiri ka anyị na-elile anyị CEO No Limit Club and Hotel Jadi na Gulere n'ọbịa ka eji mala odogwu ọsị mụ ka na-alụ ya nụ ọnya ka mụ na ndekwu gochi meleze odogwu mmanwụ ọgọbụchi onye ya nụ ọ ga-akụ atụ egwu ezi ọkọ n'iso wee bili nuo ibe mene gị ma ibe mene anyị o ibe mene gị ma ibe mene anyị odogwu ọwa ka ndị oge n'ezi oyi mụ ọkwọ nọme okechi na akali ọmụmụ odogwu Tony okechi na akali ọmụmụ odogwu obele mma na ọ ga-adịlụ gị mma obele nwa na ọ ga-adịlụ gị mma o okechi na akali ọmụmụ odogwu ọsịmụ ka n'alụ ya nụ eze igwe ihe ojii akọse n'isobi onye mụchu ugwu Emeka alụmụ igwe na ọ ga-adịlụ gị mma Emeka chukwu Emeka asị m ojije gị bụ nne gị gị bụ igwe ihe ojii igwe
igwe ni na-agbala anya ọfụma ibe mene gị ma ibe mene anyị dị n'ụwa adụbi ka ọyị mụ nụnụ akwado egwu n'isi obilinu ọkwa gị nwe Jenny Beauty Saloon anyị na-ele aka ọchị ọfụma anyị na-ele wibọnụ elenu wibọnụ na anyị nwere ọfụma o atachi na ọkalịla akali anyị na-atụ ya n'ọda anatana gị na-eje welewe ya elewe ibe anyị na-alụ orili nnenu akwụ na-asị m iwe mene oyimu egwu mmiri egwu maọbụ egwu mmiri egwu mmiri ka anyị ji bịa o ike dị na mmiri o egwu na anyị ga nanụ egwu maọbụ egwu mmiri mbọchị ọzọ na anyị ka ya bịakwa ike dị na mmiri o egwu egwu maọbụ egwu mmiri ike dị na mmiri o highlifeng.com